ekele m unu ka Chineke gọzie unu n'ebe ọbụla unu nọ ugbu a. Abụ nwanne unu nwaanyị Precious Ọkụchukwu Okafọ. Oge anyị nọ n'ime ugbu a bụ oge ụwa ndị ejije. Ụwa ndị ejije bụ oge anyị ji ewetara unu maka ndị ejije n'ala anyị bụ Naịjirịa n'ụwa niile gba gburugburu. Onye anyị na ya ga-apụta ọrịrị tata ịkparịta ụbụbọ bụ agadaga nwoke isi afụrụ kwaba okpu, oke mmọnwụ ụnụ ma ama n'obodo a n'ihe ejije. Ọ na-emepụtakwa ihe ejije, ọ na-akụzi akụzi, o nwere nke ọ nọrọ na ya n'ime ihe ejije a na-eme n'obodo anyị bụ Naịjirịa, nke ndị oyibo kpọrọ Nollywood. Nwa amadi a eweturula ugo dị iche iche, o were n'ihe ugo dị iche iche, mana ala anyị bụ Naịjirịa